Mamika agwụla m. Omume baba ụwa agwụla m ike eziokwu. Achọrọ m ka ị gwara m ya okwu. Agwala m na ụmụ nwaanyị emeriela gị. Mmanwụ na ha emeriela m. Ile ha gị hụ na onwe ebe ọ gbara m na ha. Onwe m time ha. Ọ baba ụwa wụ my problem. Mama biko tiri m aka ịnụ. Onye a kpatara kemgbe ị batara n'ụlọ m ahụ ịgwa gị eziokwu. Ikpere m na-abụ nọ n'ala. Nna ya Chukwu ka o mee ka baba ụwa tụgharịa lewe gị anya n'ihu. Mana na ọ gị ka ọ kwesịrị ịlụ. Amakwana m na Chineke ga-emere m ya. Ihe nna ya Chineke bụ ka o metụ baba ụwa aka n'obi. Ka ọ hụta na ọ gị nwa onye o kwesịrị ịlụ. Mana enwe ofu ihe ị ga-emere m. Ị ga-agba mbọ tụrụ ime n'aka ya. Ọ bụzie na ị dị ime ya ji ịkwụ ụgwọ isi gị. Mụnwa ga-akwụ ụgwọ isi gị. Otu mama. Ngeji n'aka ntụnye onwe m ime. Mmadụ na-atụ onwe ya ime mama. Ị na-achọ ịgwa m sị ị maghị ihe nwere ike ime dịka nwaanyị. M kụziere gị. Ị mana enwere agwa ị ga-eme ikpe ahụ ugbu a. Ya aghachi ya. Nke m ga-akụziri gị. Ngwana ebe ọ dị otu a ị ga-ebido site n'iyi ụmụ ihe ndị dị agha ọ ga ịma na ahụ gị mara mma. Ị gafeta ole ego tọdọ ya mee kwele n'ukwu. Ọsọ Chineke nwa ọdịla m nga nwa anọ. Ị mara anọ m gị n'azụ. Akụdochiri ka n'azụ gị. Mama na-egwu okwu ihe na-eyi sense. Ajụsụ m chọ ka ịgwa ya okwu. Ịgwa ya okwu ama m na ọ ga-anụ. Gwa gị ntị. Ụmụ ihe ruru ụmụ eriri ihe ndị nwata nwaanyị dịka gị na-ada eme. Ya na-emetụ nwoke. Ọ bụrụ na ọ naghị agụ ya ya agụọ ya ịbịa gị nso. Maka na ana m eji anya m na-abụ na-ahụ ihe ọ na-ada eme. Ịkwụrụ na-asụ akwa ọ na-enyo. Ịgbasawa akwa ọ na-enyo. Imegharịa ahụ ka ị na-agba egwu ọ na-elu obi gị. Nke ọzọ ọ na-elu ukwu gị. Ọ bụghị na ọ na-agụ ya ka o ji na-ele ihe ndị a. Mama, ihe mere na m ga-agbachi mbọ ike. M ga-agbalị. Pụta achọrọ m ka ị gwara m ya okwu. Etikwala ya mkpu. Jiri nwayọọ. Ịkwụba ya okwu n'obi ama m na ọ ga-anụ. Ego. Kedu agbaka aja nke biko? Ọ dị ka ịmazi ihe. Ilego mana gị n'afịa. Onye na-agwakwu m onwe ya. Mechie ọnụ gị. Ihe na m na ya na-ekwu iwe bịa sụrụ ọnụ sinye. Nna ya nwere biznes. Agaghị nwa ị ga-ahapụ m aka ka ihe ị ga-ahapụ m aka eji ngwa ụgwọ. Amaghị m onwe m. Amalala m onwe m. Aka edela m n'ide. Ị na-anụ ya? Baba eluigwe ọ gịnị? Ife ndị egwu anyị bụ na ọmụ na anyị ga-alarụ n'anya si ya. N'abalị a ife niile ya eme mana o nwere ife ga-eme. N'anya si a ka ife niile a ga-eme. Akụkọ Mike eje agha. Ndị nwa nọkwa ebe a. Ebe nkịta nọ m n'isi. Maka ifere ka ụkpala bịa mpekọsa. Hapụ ndị n'ihe ahụ. Ịmasị enwe m nsogbu. Isi agbọtọrọ nga anyị gbọtọrọ. Isi agbọtọrọ n'ala. Agbọtọrọ n'ala. Mana ihe nọ na ya bụ etere ji etere asị. Ihe niile ga-emetọkwa. Ihe ọbụla ga-eme na awụ na a ga-apamsị ga-ebupụ gị n'ala ili. Ihe ọbụla ga-eme na ndụ gị wụ na a ga-egwu ala ili otu nga ka ị ga-agbọtọ. Anya ma m ihe na-atọ gị ụjọ ya eshi ike ụmụ nwaanyị na-agwa fụrada n'unu ekọmụ n'aka na ya gwacha ya ụtọ nna m gị ṅụọ gị ga-egbu. Infinity to infinity. Gị hapụ nka dị gị fere ka ụkpala. Bịa nga efere. Ọ n'ala ili ka ị ga-agbọtọ. And yes, they go dig grave for both of us. Ị ga-agbọtọ n'ili. Ọnwụ eke lụrụ anọ m ya. Achọghị m anyị ka ọnwụ biko. Nwaanyị ọka eruro biko
Baby, biko bezenu ka ifacho mi gwa gị something. Ama m ihe na-egbu oge ka ịga biko. Aghọtara m ife na-eme o. Dukububa. Bịa na-abịa. Sokoloko bango. Maka na hebetaz na maka. Ute mmiri gịnị? Na-achị ya azụ ọchị ya ya azụ. Amaghị m onye m ga-alụ, amaghị m onye m ga-alụ, ha niile hụrụ m n'anya, amaghị m onye m ga-alụ. Eyi, asị m amaghị m onye m ga-alụ, ha niile hụrụ m n'anya, amaghị m onye m ga-alụ. Onye nne hụrụ m n'anya, ụmụ agbọghọbịa hụrụ m n'anya, ha niile hụrụ m n'anya, amaghị m onye m ga-alụ. Efu enubo, amaghị m onye m ga-alụ. I am in love with all of Oh, I don't like this thing. I don't like you white in Jaga school. I read a marker. Ele boga. Don't make an ambico. Ele, when you call one. Belgium. Oh, I'm going to memorize. I don't like here. I don't need a happy marker. Baby, I don't know someone of you so jaw. You won't. You will Queen Eliza. Because come now, because. Ịdị kwa ready gwa m biko. Onye chọrọ ka m na so gas school gbangwa. On no fly. Elo onye ka nọ nguloma. Ele ihe nọ n'ime me. Ko ndị a na-asọ ọsịsọ kpara akwụkwọ ọjọọ. Ọra ọ na-adị egbe. Kill no. Ị ka m n'ogologo. Oh, unu bala na nwunu now. Hey, Philomena. Nọ n'ihu. Eliza, no get na so. Baby, give me that no one. Eliza, no get na so. Dey say I go too much. Because go you behind me, Satan. Ole para ko ko Instagram na. Because you got the comfort come back na lie. Oye, thank you. I am a school tao. Ngwa sabazi na na makasi. Gana! You can't do that! Oh! They did not talk too much. Let's go on the line. Eliza, I'm going to Awesome. Chere ko no ni wo. Odro possible. Kill baby. Gana. Gine ra yo ke kan de mozi ne ra ni wonye nwai. Mu ni ki nwe one portion. Eliza ga no gebe. Akọpụ no me go. Mani ma na dey make you. Beke. Elimu. Mona gigebi. Eliza. By the left, mark time. Left, right, Bekiga. By the left, mark time. Left, right. Left, right. Left, right. Left, right. Akari akefo. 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 Chineke. Onye ka m mejọrọ biko nụ. Onwekwa onye mgburu nwa ya o. Onwekwa onye siri ajụ dịka aja asịrị m. Chineke pụrụ ime ihe niile biko. Lekwe nwa m achekwawara m ya. Ọsọ gị ka m nwere otu mkpụrụ nwa ji isi ụgwọ. Mere m ebere. Ahụchie m anya n'ala.
time. Today is bright, it's night and face. A happy day, the day of joy. Today is bright and night. A happy day of joy. Today is bright and night. Bom, onye nọ nga? Nye m life. Achọrọ m ndụ. Ọ dị nonsense. Ọ dị iwu na onye ọrụ. Thank you. Dị mkpa ka m akwado m skuul. Ewere bubu nye m. Leda. Ana okwu n'onwe agwa m sị achọrọ m ịga skuul. Bubu. Ọwụ ya ịgba. Onye nkechi na-akachi ya m na-aghọta ihe ọ na-akachi. Ọbịa ụkọli elu. Agwara m na achọrọ m ịga skuul. Ewere Igbo ụzọ mmụrụma. Chọrọ m ịmụ aka ọrụ mmụrụma m Igbo ụzọ tee mmadụ na-anwa aghara. Mme mmadụ nwa ha bịa patronize m na shop zụrụ Igbo ụzọ lie mmadụ na-asị m gaa skuul. Ọtọ ekpezi ya na-aba m n'isi. Ma mpụta m nye m ego ọ dị m ọsịsọ echefuru m ego n'ụlọ mgbe ha na-atụrụ m abịa mpụta m nye m ego. Cheta eziokwu ihere na-emezi m ịmakwa yesterday ka m fụrụ nne gị ma baba ụwa na ọtụtụ ụmụ nwaanyị ajadu dị iche iche ka a na-aga n'ụzọ na-aga ka atụrụ na-enwe onye nche. Okwu ike agwụla m. Emere m ihe m kwesịrị ime ka nwoke. Abara m mba, alụọla m ọgụ, enwebeghị nne enwebe nkwu ọ dị nnọọ ka mmiri abụrụ n'elu okwute. Ike agwụla m. I am tired and exhausted. Cheta agwakwala m na ị ga n'otu agbachi nkịtị ka nwatakịrị a na-akpọ baba ụwa wụla baba ụmụ nwa ka o were nne gị na-egwu egwu ka o were nne gị na-atụ jonjoloko. Ekwekwala ahụ. Ị kwesịrị m odu ka mmadụ m. Ị kwesịrị na-asị m ga-agbachi nkịtị. Nnụkọta mgbachi nkịtị mma m gwa nnụkọta mgbachi nkịtị. Enwere m na-achọ ịkọwara gị na na-aghọta. Mma m kpọrọ m si m na ọ bụrụ na ewepụ m aka na ihe gbasara ya na baba ụwa na m ga-abata ofu ụbọchị n'ụlọ nwere ụdọ magbuo onwe ya. Elu ụwa ihe awụzi matter of life and death. Ihe m chekwa na egwuregwu a na-achọzi ime life and death. And m were iwe chụọ ihe kpa m ji achụgo ya na mma nwere ike were ụdọ magbuo onwe ya. Ama m onye ọ na-eriwe ọkụ. Ụka mma m hapụrụ ya. Ihe m na ya Chineke biko etire m na bọtụ akpụ gị na ntụni maọbụ emere spirit ya invoke. Chineke biko napụtara m ya. Ya uruchala nke imezi azin ịgazi kwụ ụdọ oru ole nke ịkwụzi ụdọ. Cheta eziokwu ka wisiwu ama m ihe ndị a na-erite n'aka baba ụwa
ama m ihe ha na-erite n'aka papa ụwa. Elu ụwa ịma na enwe otu ụwa dị adịwa. Hey, Baboa! Gini igwe ga na-anọ? Ọkwa nwa akụ gị a na-akụ egwu ebe a. You don't hear Igbo at all. I never see the hair. Your brain block. Since when you don't hear, for don't they service small. Small. Can you hear Ubia? Wait Bibia. Beer what they drink. Look at you. Anyway, biko gwara m your mom asị bụ mecha ga-abịa n'ụlọ unu na mgbede. Gwara m mma gị sị ya na ọ na ngasị ebe nna aga na ga-abịa na yard ka m bịa kụziere ya assignment ahụ enye na class start. Ziere m mma gị na ga-abịa na yard ka m bịa kụziere ya assignment ahụ enye na class. See, Baboa, Baboa, mega, you want to go next time, Why for my mom no go so? About jack man cook it, yeah. That's why you're so good at all the sad like moi. See, Baboa, next time you have my mom no. You plug over all the sad like moi. You don't know this man. You don't know him. But any woman wanted for this village, they'll fear this man. Na masquerade. Baboa. The boy not like you, Mummy. Calm down now. Don't shout. You're okay now. Go follow the town. Why did you? See this man, every woman wanted for this village don't go already because of this man. Why? If you ask about your mama, can your mama use blanket come on your mama like this? Can they go time ship? This not the craze. I better follow me. I go as I go to the way. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip hip hip. Hooray!